Get the food and send. Ademma, I wouldn't know you knew. Ademma, if I was a little mother na lose. The card and the bossy were joa. Nkizzi bo. Kadiva be to mother na lose. Mabulo ka ajua onye ngibe onye na-ege ntị. Mabu ka ajua ngibe onye Igbo. Kadiva be to mmadụ na-alụsị. Eto mmadụ na-alụsị bụ the same thing na Iweilo today. Bụ na ịkpọlụ mmadụ police. Na mmadụ mejọ gị. Ije kpọlụ ya police. Ụbọchị bulugbo. Anyị wero police. Anyị wero court. Anyị wero lawyer. Anyị wero magistrate. Ebe Iweilo bụ alụsị. Ọ bụrụ na mmadụ azọwara gị iwe gị. Ọ bụ na mmadụ emegidebe gị. Ọ bụ na mmadụ threaten iwe gị. Ọ bụ na mmadụ ebodo gị ebubo. Like so on and so forth. Ibe ya ebuta gị ije report mmadụ na police. Ọ bụ nya bụ eto mmadụ. Ọ nya bụ mmadụ ije na alụsị. Ibe ji wee bido okwu otu a. Bụ na many of our people na condemn anything eto na alụsị. Eto na alụsị. Ọ bụ na isoro n'usoro eji atụ ya. Ọ bụla ajọ ibe. Mana ọ bụrụ na usoro ndị Igbo ji maka ya wee debe ịtụ na alụsị. Ezigbo ibe ka ọ bụ. Maka na ndị ebe anyị melụ. Ibe ọbụla na-abụrụ ọnụ ije n'ụlọ ụka. Maọbụ ije n'oyibo. Ndị be anyị aka anya badị. Sị na ọ dịrọ mma omume. Ebule emume onye ọbụla melie. Iji wee chigbu nwanne gị. Iji wee jee tụ ya na alụsị. Nke izizi ihe amata bụ na alụsị. Eji police station wee maa atụ alụsị. Eji law court wee maa atụ alụsị. Eji gọọmenti wee maa atụ alụsị. Mana vancha ada alụ ovu ọlụ. Ibe nji wasị gị na vancha ada alụ ovu ọlụ bụ na alụsị adịrị alụ ọlụ ka mmadụ. Maka mmadụ ga n'aka azụ mana alụsị ada n'aka azụ. Obodo na-atụ egwu. Na ọ bụrụ na atụọ gị na alụsị. Na iwu bụ na ị ga-anwụ. Weda ma aka ga-adị ọcha. Weda ma aka ga-elulu unyi. Na iwu bụ na ị ga-anwụ. Achọrọ m ka nkili ya the doubt of so many people na ghọtara ife gbasara alụsị. Onye ọbụla atụla alụsị wee gbuo onye aka ya dịrị ọcha. Then o kwere m mmalụ na ọ bụrụ ife niile ndị be anyị na-akpọzi alụsị tata bụzi alụsị. Ụfọdụ bụ ọgwụ agbọrọ agbọ. Onya mere ndị other way round. Kali aka. Onya ma ọ bụ ndị na-eje alụsị na-akọndem ụwa. Ọgwụ agbọrọ agbọ tata. Ụfọdụ na-abụba ajụjụ ebute ọgwụ bụ akpọ onye alụsị. Ọgwụ bụ ogbu mgbamgba. Ije repọtụ mmadụ n'ọgwụ. Ọ bụrụ alụsị ka ị tụrụ ya. Onye ọbụla ijere tụọ na alụsị wee gbuo onye ọ bụrụ gị igbuli ya. Na ibe onye abụ meteli gbuli ya. Alụsị adị egbu mbọsị atụrụ ya. Alụsị ọbụla gbulu mbọsị atụrụ ya bụla alụsị na ọgwụ ka ọ bụ. Ụbọchị bulugbo. O nwere strategies
ndị Igbo debelụ eji usoro eji atụ nya bụ alụsị maka na alụsị a na-egbu ofu onye o nwere ihe imekọtara ka alụsị gbuo ofu onye oles ma alụsị egbula onye bụ arọchi ozugbo je setụlụ anya wita ben setụlụrụ ya alụsị ga-egbu famili alụsị na-ekili ya ngwulu kpochie ngwulu ama mmụtazi maka ngwulu ahụ onye mere eji wee debe usoro eji eso wee na-atụ alụsị ma na-eri jee kọntrolu ndị a na-eme mkpọtụ kọntrolu asa amụ na-eme ibe ihe kọntrolu asa amụ na-eme ihe ihe ma na-eri ụka ji wee bịa ụka bịaza tọnụọ everything upside down tọnụọ ibe niile upside down ndị mmadụ bịa gbaala alụsị ọsọ ndị alụlụ ana wee handụlụbazi alụsị na-egbukwa ebe maka na alụsị na-egbuchegbuo ma onye na-enye ya nri ma ọ bụ na onye abụ ejiri ikpe nkwụmọtọ ọ bụ na onye abụ ejiri eziokwu ụbọchị gburugbo bụ okwu dịle mụ na gị nwa je rịpọtụ wa gị na alụsị ibe izizi a ga-eme bụ ikpe ka a ga-akpọ ikpe n'ụwa o nwere obodo na-ekpe ikpe 7 times before atụ alụsị o nwere obodo na-ekpe 4 times before atụ alụsị o nwere obodo na-ekpe 3 times before atụ alụsị o dipendịrị iwu edebe na nya bụ alụsị kedu ka esi ekpe nya bụ ikpe ibe ịtụ mmadụ na alụsị wee rịpọtụ alị alụsị ezigo ozi ndị alụsị ezigo ozi zigalo famili onye bịara ịtụ alụsị famili ya ndị alụsị ahụ ejeje zie nya famili ahụ abịa agbaba ụbọchị ba ga-abịa famili ahụ abịa ụbọchị ahụ na-abịa bachili ibe dị ka ọjị as paying homage and showing a respect to the alụsị fejiri ibe dị ka ọjị wee were bịa awụnye ọjị ewee gọọ ọjị n'udo ka a chọrọ famili onye nke bịara ịtụ atụ bụ mụnwa bịa rịpọtụ gị ga-abịakwu na ọ bụrụ mụ my uncle ga-abịa nwanne nna m ga-abịa ibi na ụmụnna ga-arọpụta ndị ga-eje reprezentị ebe otu o si adị enwere ike ụmụnna arọpụta mmadụ ịsaa ewego ụmụnna arọpụta mmadụ ise ewego ụmụnna arọpụta mmadụ ịtọ o dipendịla otu okwu si wee dị asịsị je reprezentị ebe na alụsị dị otu a na achọrọ ịtụ nwafa nwoke alụsị ka amalibe na-ese ewee bataluo wee nọdụ eze alụsị wee gọọ ọjị gọcha ọjị na ndị a ji wee bịa gba alụsị na ndị akpụlụkụ na ba abịago n'ọka ekpe ikpe ewee bido ikpe eze alụsị agbabasịba n'ọkwa na alụsị ka ụnụ nọ onye mmadụ nke bụ eziokwu nyakwue nwanne atụla alụsị mgbakwunye ka ịgba kọọla anyị ife onye a melụ gị mgbe ọ bụ famili na-aba abịalụ ndị wu alụsị a ndị na-elekọta alụsị a maọbụ obodo ga-ewe representative ga-anọkwa as witness a ewe ndị okenye bụ ndị nze na ọzọ ụbọchị gburugburu fa nọdụsịa na okwu alụsị a nọdụ wee na-ege ife na-eme onye a wee kwue na ịbịala ebe m ụbọchị dị nnọọ wee sị m mụ binye gị ego wee gwa gị sị gị kedụ mbọchị ị ga-eweta esi m na ị ga-eweta ya n'ọnwa na-abịa abịa na ọ bụ ego ahụ ka m gbazi gị weta esi na ihe ewetazi ya na ịma nyezi m nọ maka ya ka m ji wee bịa ewesị gị kpọọ ọnụ gị iwezi na eziokwu bụ na ibili ego ma ga-agbara ya n'ọnwa dị otu a ka ị ga-eweta ya ọ bụla anọdụ okwu ibe ụmụnna gị ga-emezi bụ onye kwunye ya oyogodo ahịhịọ na ibili ego ma ga-akwụrọ ewekwubezie mbọsị a ga-eweta maọbụ mbọsị ama na-eweta ọ bụzie na-ebubo ka ị na-ebo m na-ebubo ka m kpọrọ gị na-ebo gị sị na ị bịara zuo ibe m ịma na okwu siri ike maka mbatali o wee lee my complaint si na izu uli ibe m ikunye so ọnụ gị ịsacha ọnụ gị ndị be nna gị o nwere ibe ba ga-ekwu na nya bụ okwu na-abụrụ ekene ndị be ndị bịara ịtụ alụsị ekene ndị iwu alụsị asịba na ibe melie bụ na ba ga-anụ ụlọ kaba jee jụọ nwa be ese eze alụsị ekwukwazie ndị nke nwa ba bịakwara ịtụ alụsị kpọọ babazi ya ọsị ya nakwa nọ n'ụlọ nje jụọ nwa unu ese o nwere reason eji wasị both parties ji ajụọ nwa be ese maka na alụsị bụ ịtụ alụsị o wee bataluo o wee bụ na mụ jọs ugo gị ebubo na-emegide gị emegide na ụdị na mụ kala gị maọbụ na ụdị na mụ chọrọ imegide gị na mụ ka gị wee ego maọbụ na mụ ka gị wee onu okwu maọbụ na mụ fili na ya ka gị m ntị
alụsị na-ebata kpeche dị ikpe wee vu uche nji wee bogide ebubo alụsị anatara mụ bụ onye tọrọ gị alụsị ọ bata ogbue m so onye ka ya eji wasị both parties ba ya jụọ nwa bụ ajụjụ ndị be nna gị ndị be nna m nwa bụzi ibe bụ kpọlụgo oku na-ebo gị ebubo na izulu ibe m batagaba na-asị gị kedụ ka isi wee debe ebe a okwe ka o si de ịdị chọọ iji n'aka na onye azụrụ ibe a kedụ ka isi malụ onye ọbịa be gị ajụba gị ese dị aṅa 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 mgbe eji wee jụcha gị ese iwe na-ekwu na iji n'aka na onye abịalụ be gị na iji n'aka na onye abịalụ zuru ibe a na iji n'aka na onye amele ibe a ọbọdụ adịwa gị ọdụ ka anyị rapụ ebe a ọbọdụ famili gị ga-adụba gị ọdụ hapụ ebe a rapụ ya ọbọdụ sef ga-edediketi ọnwa sịba ka anyị ewepụta na okwu a na-alụsị na ọ bụ na anyị ewepụta ya na mma akwụ ụgwọ ebe a mgbe ọbụla ikpe jere na-alụsị ndị be anyị na-amarọ social media ga-egbu many people because of our tradition. Social media ga-egbu many people because of our tradition. Okwu ọbụla dị na-alụsị obe ka a na-etinye ọnụ. Ọ bụ na ị chọrọ itinye ọnụ ije na-alụsị ya na-ekpe dị ikpe nọdụ ebe a ka ị na-anụ ibe na-eme ịnọ na social media maka na ebupụtara okwu na okwu onye nwe akpọrọ ikpe na-alụsị esi ya get out onye wee ị kwesịrị ikpezi dị ikpe na ikpe abago na mmụọ ndị mmụọ na-ekpezi nya bụ ikpe ọ dịrị ọnụ gị maka na ikpezie dị ikpe wee kenee ikpe n'ọnụ n'ebe na-adịrị ya ịma na alụsịcha igbu ogbube gị maka na ikele ikpeazụ ikekwe ị na-ekezi ikpe na onye bụ your fans onye bụ your follower onye bụ your loved one onye bụ your family onye bụ onye obodo unu ijiziele maka ya kenye ikpe ebe ikpe na-adịrọ ijiri n'aka ịnọrọ mgbe o mee o nwere ebe ịma ikpe ọbụla dị na-alụsị mmadụ nkịtị na-anọrọ n'ebe a na-ekpe nyabụ ikpe a na-etinye ọnụ ọ gbasa gị ịchọ ka ọ gbasa gị jee na-alụsị ilu ebe ahụ ọ bụrụ na ị chọrọ ikiri ya iburu witness dị ya ọ bụrụ na ị chọrọ ihe sọpọtụ mmadụ jee na-alụsị ya jee sọpọtụ ha ma gị ga-eruo ntị from the both parties adịghị ka ikpe n'ọnụ ofu onye akpesa gị nụkwa n'onu onye bifo ikebe mana ego eji maka na onye nwe wepụtara ya ọ wee sị mmadụ ya na-alụsị ụfọdụ ebunye ya maka na ọ dị against your faith ọ dị against your belief ọ bụ na emesị ọ bụ na onye bụ melodatin ewee mesị wee sọsid ya tụọ dị alụsị ma gị bụ ọnụ sị na o nwere ibe o mere na alụsị ya ma mgbu ya na o nwere ibe ọ ga-eme ya na alụsị ya bụ rọbish alụsị ga-eso wee katala gị ọ ya atụalị gị iche na ụkpa many of our people amara ebe a so mgbe ọ bụ na okwu anụnwa jere na alụsị ewe batalue ewe si dis party mgbakpe ewe kpesi ewe sịba na anụ ụlọ ewe jụchaba ese vanachiete mgbe na a na-ajụ ese onye ọbụla chọrọ ike nyabụ ikpe amasị maka ba amago na okwu dị na alụsị na agụgụ ọjị na alụsị so ụmụnna na-asị aba je jụọ nwa bese ụmụnna akpọ mitin ụmụnna nụrụ anụ na-agwa gị ọjị na alụsị onwezi ego ekede ikpe ibe a ga na-ajụ nwa anyị ịdịkwa chọ ọ sị na ọ dị chọ ịmana ulu ya jụọ anya ese ka a sị gị jụọ anya ịmana ulu dị okwu you don't have any right iru ulu dị okwu ese ka a sị gị jụọ anya ese ịjụ anya nwa m nwoke kedu ka ibe a si wee mee ọ gwasị gị na otu a na otu iji n'aka ọsị mba nsogbu adịrọ mgba ka ọ dị onye ọbụla chọrọ ike ikpe ga-asịsị ji ego iwepụta dị okwu na-arụsị onye ọbụla chọrọ iru ulu onye ọbụla chọrọ ikwu anything ga-asị jegodunu jee wepụta na okwu a na-arụsị bifo nye etinye ọnụ ụfọdụ ndị be anyị na-adịbe eme dị mistake ọ bụrụ na okwu adịrị ngị na mmadụ na wee kpebe ya na-alụsị ikpegide na-alụsị ijebe na court it's a very wrong omen it's a very wrong omen ije na-alụsị maọbụ mesịa okwu ka dị na-alụsị ije kpọọ polisi ọ bụrụ na ngụnwa bụ ibe repọtụ na alụsị akpọrọ gị polisi there's no problem mbọsị alụsị kele ikpe mbọsị ọbụla alụsị kele ikpe onye ọbụla ọ dakwasịrị ogbugbe onye ibe anụnwa bụ ibe na-egbusisi some of the ndị a na handụl okwu mana kọtụ mana polisi okwu ọbụla dị na alụsị onye ọbụla bụ onye Igbo bụ onye polisi onye ọbụla bụ onye Igbo bụ onye lọya ga-agba gị sị gị jee wepụtago n'okwu a go to the alụsị bring the case out jee wepụta ụmụnna chegodi ikere ikpe faya agwa gị jegodi wepụta okwu a na alụsị ka anyị bụ ụmụnna wee kpee nye ọ bụ na iwepụtara ya na alụsị ama mkpi ya onwe ibe a na-ekpe di ya
ajụjụ ka a ga-ajụ debe ga ajụsị a ga-ajụ agaba maka ama mkpi ekpe na okwu ọbụla dị na mmụọ na obe ka dị ọ dị abụ mmụọ na-ekwu okwu ogbondo a na-asa n'ogbondo ka ị bụ mmụọ na ogbondo a na-ekwukọ okwu so mgbe ahụ the both parties just say less when I cheated for the second time the chief priest ga-repeat kwa ebe ọ jụrụ unu before the same thing ọ jụrụ unu before nna m gbakwunye ọtọ kedu ibe si na ọnya na-ese iwe sị na ọ batalụ ji gị wee fue chief priest ama rulu dị okwu o ajụjụ ka ọ ka na-ajụ kedu ibe si na ọnya ka ọ na-ese ọ sị gị na ọ batalụ ji wee fue ọ sị onye nke a kedu ka isi o si wee mee ọ sị na nke a mere nke a wee mee o wee jụọ o were onye were ajụjụ ndị nze na ọzọ ekwunye ewejụba gị ajụjụ kedu ka isi wee malụ na onye azụlụ ji gị otu esi ajụ ya na kọtụ otu a ka esi ajụ ya na alụsị iwe sị na onye abatalụ wee bupụ ji gị asị gị mmadụ na onye abatalụ mee ka ụbọchị a na-ekwu ibe iwe sị na onye a na iji n'aka na onye abatasị ji a wee fue na ndị ọzọ bụ ụzọ batasị ya na onye a wee bata ji gị wee fue ọsị gị ji n'aka jesi ya onye ọzọ ajụọ gị onye ọzọ ajụọ gị onye ọzọ ajụọ gị mgbe eji wee jụsị ya dị ajụjụ from ajụjụ na ajụrụ chief priest wee jụọ ndị be the both parties seba the family of the both parties unu anụla ajụjụ ajụrụ ndị a wee kwe si n'ime ajụjụ ajụrụ ndị a duru unu nwa unu na anụ ụlọ jụọ na ese maka na nwa unu bụ ụnụ nwa ka ọ ga-abụ eziokwu na anụ n'ụlọ jụọ na ese the both parties eme gịnị edukwala nwa ba nabakwa n'ụlọ again until na-ekpe dị ikpe 7 consecutive times according to the law of the alụsị or the law of the community or 2 consecutive times according to the law of the alụsị or the law of the communities mgbe eji wee kpesie dị ikpe owebu na mmadụ na-aba ka akwụkwọ ebe ba na na-ekwu onye a na-ekwu na aka ya dị ọcha onye a na-ekwu na aka onye a dịrị ọcha chief priest ga-elotelu na the last one ọ ga-asịsị jee jụọ ese ọ ga-elotelu unu si unu ma gwara unu na okwu a bụ okwu alụsị and ọ bụ na atụ alụsị ya ma mgba aka wee nata alụsị ada agba aka na alụsị ọ bụ na atụrụ atụ ada agba aka wee na ọ bụ na alụsị egburo dị accuser ogbuo dị kedivon na akpụ ya ogbuo dị suspect ọ bụ na ogburo dị complainant ogbuo dị suspect ofu ka ọ ga-eme so ọ bụ na anụ that the last one ọ ga-asụ unu na ka ọ ga-agba the both parties the family seba chetanụ na okwu a bụ okwu alụsị na ọ bụrụ na atụ alụsị a na alụsị a ga-ejikwa isi wee nata jụanụ nwa unu onye asị na nya ji ọfọ onye asị na nya ji ọfọ sọsọ ọfọ mala onye ji ya onye na-ejiri ọfọ ga-adakwa onye na-ejiri ọfọ ga-adakwa the both family anazi anụ ụlọ jee decide ya ọ bụ mgbe anụnwa ka eji ewudiri okwu na court ka eji ewudiri okwu na alụsị this time ka ụmụnna ga-atụgide ụjọ maka na alụsị abata ọ bụrụ ọsọsọ ofu ọnya maka na ọ dị families mana ọ bụzi na dị okwu siri ike ndị a na-aba abịazịa ewebupụta alụsị onye na-abịazi ịtụ alụsị ya abịazi ndị nke ọzọ na ga-anọzi maka ba ama mbịazi ọzọ ama mkpọziba ọzọ akpọzugoba according to the constitution of the alụsị ndị na-abịazi ịtụ alụsị abịa ọ wee sị na ji onifulunu na nye na-atụ alụsị onye na-ewuzulu ji ya alụsị na-enya gbuo ya akụbie ya gbaa chi ọfọna ụfọdụ na-egbuli alụsị bụ ọbala ka o wee jee nye ndị be anyị bụ ọjị ka ya awala alụsị ịwala alụsị ọjị were oburu tie ya n'arụ alụsị apụọ njem alụsị na-epụrụ njem bụ ikpe ka ọ jeko alụsị obodo ụfọdụ na-eme expect otu a na-eme na Nollywood emere na alụsị eme ọkụ mmadụ gbaa onye ya daa mba ọ bụrụ otu a ka ọ dị alụsị ọbụla gburu otu a bụ ọgwụ agbara agba kedu ibe alụsị ga-emezi mgbe a na-atụrụ alụsị wee kunye wee were egbu ya ụnara n'ibe m na-ekwu adị na n'ihe m na-ekwu your followers ba na anụzụkwa ibe m na-ekwu na netwọk dị kocheki na then dị alụsị ekunye were ụta were egbe were mma were ibe ọbụla o ji egbu mmadụ maka alụsị ọbụla were ibe o ji egbu mmadụ o wee kunye wee jebe na be nna gị nna dị suspect wee betara obe nna dị suspect ebe gị ikpe na mmadụ a conclude go
now olutugo alụsị wee kunye wee bata luwe na be nna gị wee gwa ndị ichie nọ na be nna gị nya kpọpụta gị ọnwụ ọbụla alụsị ọbụla gburu mmadụ ndị ichie be nna gị so wee gbu gị maka ndị ichie ya kpọpụta gị ndị ichie wesị ya chelu na ba n'ụlọ ibe na-eme ba nụsịgo dị ikpe faso na-eje ma fadị a na-ekwu n'ụdị mmadụ kịta ka egwu n'ụdị mmụọ fachegodu ewee kpọchi gị chi na-ọlụgo wee prezentị ya ọnwụ ya asị gị chi ga reprezentị ya gị ewesị ya na onye n'ọlụ ụwa zuru ori ji ọsị mbanụ o zuru ori ji o nwere mgbe chi gị ga-abụ na izuru ori ji mana chi gị ga-eprotect gị to the core. Chi gị ga-asịsị chalụ na izuru ya ezu na ijelu weli ya n'obibi ka ibili ya na ị ka ga-ewechi ihe azụ alụsị bịala ije na-asị ya ọ bụ ji nke onye asịsị ga olie ka ị na-asị na ọ ka ga-ewechi ya ọsị ya wuo ndidi nke na-eme anya kịta na tupu anyanwụ a na-ada na o ewechi ya ji chi gị na-edile enye atọ n'ikpe nye na ndị ichie wee kpebe ndị ichie wee na-asị ya na ori ya dụrụ na agbụ anyị na ibe meli ya bụ na onye anụnwa ngị chegodulu na ewee kpebe ikpe mgbe o ji wee kpegide ikpe nye na chi gị wee kpegide kpeche nye na ndị ichie wee kpegide kpeche alụsị obodo gị apụta alụsị obodo gị astand ya nye na alụsị obodo gị wee bido maka na bifo ọnọdụ kịta anụnwa mmadụ isi Abuja wee kpọrọ gị polisi before polisi esi Abuja wee bịa Anambra kedụ ebe ọ ya bịa straight to your house let your fans ịzasị ya mụ ya fans zagwue m polisi si Abuja wee na-abịa bịa ime m arrest na m asị na polisi si Abuja abịa ime m arrest ọ ga-abịa from Abuja straight to my house adị m afọdụ ife ba na-ede kedu ebe polisi ya aga before ọ bịazi ebe m kedu ebe polisi ga-abịa before ọ bịa be m yes oge bụ ụzọ je na kọmishọna onye je na steeti kọmishọna of police state CID onye jegodidi ya je nata akwụkwọ enye authorization ije je meme arrest without that ịma na ọ dị illegal. The police enwere any fucking right ọ dị illegal. Oge jegodidi je nata authority otu nwa ka ọ dị na mmụọ before alụsị abịa gbuo gị onye ejegodi na alụsị obodo gị mezi imagine na alụsị obodo gị ọ dịzikwa ya mezi imagine alụsị community gị ọ dịzikwa ya ịma na ọ nwere alụsị ga-abịa ọ bụ na alụsị community gị a ka ọ ya ejedebe o kpegbugo ndị isi o kpegbugo chi gị present ele alụsị community gị nyana ya atọ n'ikpe o potu oli according to their constitution over there potu oli iwu in the case ọ mgbe ọ bụ ka mmadụ ga na-asị anọgo m 20 years alụsị atọrọ m aga ogbugo m mgbe alụsị bịa gbuo m mmadụ na-asị anọgo m 10 years since atọrọ m alụsị ọ gaba aga 10 years ga ebe anụnwa nwere ike ọ bụrụ 6 hours ebe ahụ 20 years ị nọrọ n'ụwa anụnwa nwere ike ọ bụrụ 2 hours that place fanọdụ na-adọ n'ikpe ị na-eke na alụsị bịa gbuo ene gịnị ọgwọ sị na ọ tọrọ m alụsị na ndị m ka m na-edopụ arụ na ndị m ka m na-eme ebe a mgbe na-ekpe ikpe alụsị nne dị na be nna gị maka na ekpego bifo eluo na alụsị obodo gị ekpego alụsị ụmụnna gị kpa alụsị ikwu nne gị alụsị nne dị na be nna gị ekunye ya bịa chibe gị warning gị wechi ya datin ịma warning ba ya echibe gị ba ya ba gị ọya mebe biznes gị kolapsụ ba mebe ibe dị iche iche ka ije ya n'afa ka ije mmalụ na ibe onye na izuru ka iwechi ya anya alụsị be nna gị ga na-agba gị jee na ebe a na-agbanyere gị stọọdụ ka ị wee nwee ike wee gwọta onwe gị wee nwee ike wee je wechinye nyakpa ibe akụdị to ibe ba gbara nyaba alụsị bịara igbu gị
mgbe na-eji wee kpegide ikpe wee kpezuo na nya bụ alụsị dị na obodo gị alụsị obodo gị wee konkludu nya bụ okwu onye ka o ji wee bụrụ ọ bụrụ na ịtụọ mmadụ alụsị ma alụsị obodo gị ịkọrọlị ya maka ya ịma na onye a wee kebicha ndụ ya n'ụwa alụsị ya ma mgbe mbọsibulu gboo bife ịtụ alụsị mba ihe ebuzo ji akọla alụsị ba nna gị ada atụ alụsị maka na a na-anụ abịa na alụsị a na-ebuka alụsị a obulu ibu akarịrị alụsị nọ na be nna gị fa nwere ugwu a na-akwanyere onwe ha maka na ntụ onye alụsị na alụsị a bụ prọsesọ be nna gị ka ọ ya eje o ya bekwu be nna m bịa nata ọtọriti alụsị be nna m wee na-agụ ya na m akọrọlụ ya dis boy akọrọlụ m ibe na-esele onye na onye o wee jebe ịgba akwụ maọbụ ojebe ọmụọ ma ojebe achara ma ojebe unu igbo ma ojebe ụmụdịọka ma ojebe agụleri ma ojebe ndị mazi obodo ije alụsị be nna gị asị ya na akọrọlụ ya ọsị ya ọkọrọlụ gị ọsị ya mgba ka nchelụnụ ka ọ kọọlụ gị mgbe ọ bụla ọ kọzielụ gị ka njezi ọlụ alụsị ya mechi ya azụ jee nọdụ ọ nọrọ ọlụ alụsị tụrụ anọrọ ọlụ alụsị be nna gị kọrọlụ ya wee jebe ije n'ama ọzọ ọ spiritual thing before alụsị ya bụ apụọ onye abịagoro be nna gị nata ọtọriti atọralize anya nya jebe na akwụ ya n'azụ ọbụla edunye ya ndị ga-esi ya wee je nyaba ahịa maka na ahịa na-anọ ahịa mmụọ dị ya o nwere mmadụ na be nna gị ma na-ekwe na a ga-egbu gị egbu na aka ma nga gị na-arụ edunye ndị ga-esi ya wee neutralize anya bụ mmụọ fani na-ekwunye ọ bụ na ọgwụ ka ị gbọrọ nne edunye mmụọ ga-emeli nya bụ ọgwụ abụ ịgbọ ọ bụla ndagbu iyi ka ili ịma na igbugo onwe gị maka ihe ekili ya na edunye mmụọ ga-emeli nya bụ ndagbu iyi o meli nya bụ ndagbu iyi na-ewere iwe sụọ famili gị akwụ ma ọ bụ na ndagbu iyi ka ili afụrụ m ndị nka na-asị nwere ofu onye sị na ọ bụ na atụ gị alụsị gị bịa na o nwere ibe nya ga-enye gị na nwa ife alụsị ga-eme gị ị mara ibe ị na-ama ọnwa gị emekata wee tụọ gị alụsị wee jee lie ndagbu iyi ị mana igbugo your family endigo for life o nwezi ibe a na-ekwu ọ endigo mana ọ bụrụ that time ọ bụrụ mbọsọ egbujili ka ọ na-ele ọ bụrụ mbọsọ ụkwụ adalụ ka ọ na-ele so mgbe ọ bụ alụsị ya bụ ji wee jesizi ya wee konkludu nya bụ ibe ma wụbata ị ma na alụsị na-bata wụbata wee bata tinye gị ọya n'arụ i wee yaba ọya onwe any of your brother maọbụ your sister bịala maka na asị na onye ọbụla alụsị na-azọ mmadụ ada egbu ya ma onye ọbụla alụsị na-egbu mmadụ ada azụ ya ị makwa na onye atụrụ alụsị na ọgwụ ama mgbu nwunye ị ma na atụọ gị alụsị ga-achọ ka o jiri aka gbuo gị ọgwụ ama mgbu gị ị ma na atụọ gị alụsị ọbụla oge gị elugo na programụ gị na ị anwụ na asidentị alụsị ama ngwe ka asidentị ya gbuo gị iwegoro asidentị moto gị sọmasị ọtọcha alụsị edupụta gị ọtụpụ gị atụpụ ikwuita alụsị chọrọ ka o jiri aka ya gbuo gị so paka nọ ikpe ọsị gị chee egoro ikebena nwụ chelụ ka m bịa anyị ka na-ekpe ikpe ịnwụbe na oge gị erube chelụ ọmụ ya egbu ebido dị ikpe mgbe ebụla eji wee kpesie dị ikpe mgbe na ọya yabala onye o wee nwee famili ya bịalụnụ wee tinye ego wee sị na ọgabadula onye ọjọọ ụlọ ọgwụ onye ọbụla bulie n'isi ka egbuo onye ọbụla egi kasị ga-egbu onye ka o ji wee bụrụ na alụsị ebe ịtụ ọnya ọ chọba onye bụ oke osisi dị na ngulu a onye ree n'aka tinye ọnụ na otu e ga-esi wee gba onye ọyị ha fejiri ebe egbu debe ya na chebe onye ọzọ onye ọzọ wee sie nri butale gị ga-egbu onye bifo alụsị na-egbu onye bụ onye eji maka ya wee tụ ya ọ bụ na ogbugo so many people na the family ọ bụzi na ọnwa o nwere alụsị nke bụ ịbata ọ rapụsị ndị a niile na-azụ onye ahụ o jiri onye ọpigbue o buzi onye ebunu ga-esizi wee chọọ onye bụ alụsị okwu bụ ọ bụ na unu ejeje n'ihe nya bụ onye gwa anya without ejere setụlụ alụsị ịma na the family ekete gị ya the whole family ekete gị ya unu wee kwa onye alụsị gbu gbali egbe alụsị na-asụ ụda egbe ịgbala onye o gburu egbe nke bụ onye kwụrụ ụgwọ ka agba egbe nke bụ onye nwetara ego ka esi ya rice nke bụ onye nwetara ego ka eweta akpati ozu ma ndị gwụrụ ogugu ka enyi anya unu niile nọ na problem ọ massive death ka ọ ga-abụzi anwụ ebe a taa oluechi onye bụ ọsọmalụsị na-egbu every year oje were mmadụ then malụ na ngị bụ onye na-eje ịtụ alụsị ọlụ dịkwa n'isi ijele
onye na-eje ịtụ alụsị ọlụ dịkwa n'isi ijele mgbe anyị onye ịtụrụ alụsị inere anya ọ bụ na alụsị egbuo mmadụ na bebe ibe ị ga-eme bụ ije nagala alụsị aka ọnọdụ ka odogwu izigara ahịa ọbata ogbuo mmadụ ịbata enye ya aka mma gba imeka jaba ọzọ ọ pụọ ogbu onye ọzọ ịbata enye ya aka gba ọ bụrụ ọzọzọ ịtụ alụsị ka ọ bee nwanne m ọ bụrụ na ịtụ alụsị ọ bụ na ijero nagara alụsị aka alụsị eji egbuo mmadụ ịnagarala alụsị aka ịma na alụsị ga na-eme ya 1-1 ogbuo mmadụ ebe ọ nachi ya ọ cheghị ka ịnatara ka ịnatarala aka ọ bịa mara onwe ya aka ogbuo mmadụ be gị ịtụ alụsị wee gbuo mmadụ were ebulu maọbụ ọkụkọ o dipendịla otu ndị alụsị ya si eme were nagarị aka kene ya okunye oje gbuo onye ọzọ o gbuo mmadụ ije kene ọ bụla ebiri ihe ị na-eme every year ije kene ya every year ije kene ya every year ọja ije kene ọtụ ị na-ọlụchala gị ebe ị chọrọ fọdụ pati na obidogo gbuwe mmadụ na mmadụ anwụwago na ngulu ahụ without that ịma na alụsị ya gbuche ndị agha ọ nachieta azụ na be gị bịa gbuwe olesi ma bịa wepụta dị okwu ịnụ na nwanne gị jere ikpe na alụsị gbabakwa jee setụlụ anya bụ alụsị imekwana na ọ gbasara gị maka na ọ ga-agbasta gị iwe gị n'obodo obodo oyibo na ọ gbasara gị ọ ga-agbastakwa gị olesi ma ịgbalịa nke bụ eziokwu ọwa ibụla alụsị yi na-ekota aka m adịrị ya mana nwanne ibe alụsị chọrọ bụ ka ọ mee onye ibe anya mmiri ka ọ mee nye ka ọ malị ma ọ ga-echegharị alụsị ga-egbu onye ga-egbu tie onye ọ ga-abụ onye ọ laikechara ọ ga-abụ ogbu ya ịmama nke ka ọ laikechara ọ bụ oge ka ọ laikecha alụsị egbu gị wee were zugi ọkụ ị na-eti ya ka ọ na-adakwa n'ada ọ bụrụ nke ka onye alaikecha alụsị ebulu gị debe na ma ọ gbasara gị ma na ọ gbasara gị the best thing bụ ikwunye jeje setụlụ anya bụ alụsị ọ na-eme ịnaga aka the very very important ndị alụsị adaza agwụ ya onye ọbụla alụsị gburu aja anaga aka jee kene alụsị jesi ya jisi ike n'ozi na izili ya ka ọ na-eje then another thing dị ebe bụ na o nwere lọ a na-agụlụ ndị bịara ịtụ alụsị family onye bịara ịtụ alụsị na family onye atụrụ alụsị esemokwu adịgoliva bama nnọkọ nwaanyị bama ntụkọ ụtọ bama nliko nri bama nwụkọ mmiri onwere eneteneva ga-emekọ in common ibulu moto wee na-aga n'ụzọ o wee bụrụ na onye nwanne gị nwoke tụrụ nwanne ya alụsị ka ị bụrụ n'ụzọ o wee na-ayọ gị biko gị bulu nianụ nke na ya bụkwa obu obodo ọ na-ayọ gị biko gị bulu nianụ ka gị bulu onye na-ama nkwọ ka ọ ka gị bulu onye na-afịa nwa ma ọ ka gị bulu ebe ọ ga-aba ọkada ibuli mana ikote gị alụsị nsọ alụsị erika ị ga-ezi ya ọ bụrụ anụ na ịtụ alụsị ya famili na famili ya ezebe nsọ alụsị fanchi ezebe nsọ alụsị fes ebego okwu bidat a ga-esegide okwu ntị na abụbọ alụsị ya ọ bụ na abụbọrọ ya ịma na unu ga-esegide okwu intaniti ụnụ ama nnukọ nwaanyị ụnụ ama mmekọ enyi ụnụ ama mmekọ contribution money ije okechọn bata ọbụla na-eke nri ọbụla ọnyanwa ka o lolu ịnazi nna nke na-ama nwekọ ọjị na ofu ebele taa na ofu ama ọkụ taa ibe ọbụla ya na-eli olili ịbatara ọbụla na ọ wechara iwelu ịpụta ije na maka na unu ga-elite alụsị so ka ọ bịa m na ọfọ nwa ajụ ọzọ ya ajụ ejụa eziokwu
Odema alusia marakwane ni na ejoka. Ma alusia mariba bu ni na emo menana. Whether me na ejoka me na emo menana me bo Muslim mo bo Hindus me bo nkanwa. Ebe alusia madabebo. Ozo onye na-emegbu ka ọ bụ. Ọ bụ na a na-anaghị iwe gị iwe bịa report alusi gazo. So onye na-eje ụka bụ decision ya ka ọ bụ. Ma ọ jeje tụọ alụsị ma ọ bụ na ọ ma nje tụọ alụsị mana obi ibe mmalụ bụ na alụsị na ndị ụka abụrụ ovu omenala na ụka abụrụ ovu omenala anyị adịrị select ọ nọrọ na selection ibe ọ madebe bụ a na-emegide gị ọbịa ọzago oku alụsị adịrị anọrọ na selection alụsị ana-enenịrọ mmadụ maka na ị na-ekpeli ya maọbụ na ịdịrị eme nka ebe alụsị nọdaba bụ ịza oku mgbe ọ bụ na akpọli ya weda ọsọ gị bụrụ ụka n'isi ọsọ gị bụrụ bishọp ọsọ gị bụrụ pastọ ịtụ alụsị amasị maka na ị na-ekpe ụka na nya ama nza gị ịtụ alụsị aza gị oku fọdụ fatị na aka gị dị ọcha so onye na-eje ụka ya atụ nwa alụsị alụ ọrụ Onya men alụsị adịghị egbu mmadụ. Alụsị adịghị egbu ndị atụrụ ya. Ị na-atụ m alụsị maka agwara m na ị tụrụ m alụsị ka m kpele ọnụ m. Alụsị nwa mbọsị oge ebido ọlụ. Onye ogbuchi ogbuo ma chi priest. Ogbuo ma chi priest tụrụ ya. Bikọs ọ lụrụ ọrụ ya. Bifo ịtụọ mmadụ alụsị kpọọ dị ikpe mana ibe na-eselụba magodo ume tara igodo ma ị ga-edozi nwunye bụ okwu. Ọ bụzia na ọ gwara iwe jebe na alụsị. Nyela alụsị aka. Onye bụ na alụsị na-anọcha 40 years o gburu mmadụ. Nye na bụ na alụsị na-anọcha 20 years o gburu mmadụ. Kedụ na-atụrụ mmadụ na alụsị wute ata akpọrọ onye abụ gwu ya agba. Si na negwe kedụ ibe na-eselu unu ife etọba. Ọ dị very wrong. Ịtụ mmadụ na alụsị wute ata agbara onye abụ na ị ya atụ ya na alụsị. Olezi ma bụzi ori even in the village self ọ bụ na mmadụ zuru ori ewu gị maọbụ ori ọkụkọ gị. Iwesịzịa na ọka ịtụ onye na alụsị maka na ị mara onye ọ bụ. Ị ga-alị ọlịlị. Ị ga-emeki notice akpọ tankara ya ọlịlị onye malụ na onye nwa jelu jeje welu ewu Maazị Okafọ na ugbo ebe na ọ debele ya nyakpụ na ga ewu ahụ na enyere ya 7 days onye aja tụọ alụsị den o nwere anọda tin ndị be anyị na-adịrị aghọta ọnọdụ ka mbọsị mụ na ofu nwanne anyị nwoke nwere problem nsị amụ nyere 7 days nje tụọ na alụsị ndị be anyị afọ ji asị na mọsị na mụ nyere 7 days ọ nwụrụ ibe kwuru bụ na mụ nyere 7 days in order ka nye da notice ka m gwọrọ ya ngụgwụ alụsị ọnya bụ ngụgwụ alụsị 7 days ka nje tụọ gị na alụsị nje hand the case over to alụsị not that I give you 7 days to kill you enwe m power m na-ejigbu gị alụsị ga mgba gị na mme ibe nyedebe gị bụ 7 days nke bịa ka ihe ọmụ 7 days nke bịa wechi ya ebe a otu anụnwa ka o si wee dị n'ala Igbo ma ndị be anyị nkịta ejigo church mentality ọ sị gị na asị gị 7 days na-egbu gị ọ bụrụ otu afọ ka o si wee dị ọ bụrụ gị you don't have any right igwe ịgba mmadụ mbọsị alụsị ga-egbu maka ndị na-atụ alụsị asị na atụrụ onye alụsị asị gị na 21 days alụsị egbu onye asị ọcha nke ya gba alụsị mbọsị ọ ga-egbu mmadụ alụsị ekpesi gị ikpe ị mara alụsị na ọnenya na ya ikpe bifo ogbue so before ịtụọ mmadụ alụsị make a notice gba ndị mmadụ gbasa ndị mmadụ ọ bụ na social media bịa lamenti anya kwue na o nwere onye bịara ebe gị bịa buru moto gị o nwere ebe gị bịa were ibe gị na ị atụkwa onye alụsị na iche onye 14 days ọbụna o wetara ya iche nye 7 days ọbụna o wetara ya na ị ga-eje na alụsị iligo ọlịlị alụsị ga-eyuzu that notice ị kreetiri wee je lụọ ọrụ maka na ị mara onye ọ bụ na ị maara onye na-emebi na mmadụ ji gị ụgwọ ya ekụchala ọkpa jebe na alụsị ịtụcha alụsị anatabe nna gị maka onye amara na ive na ihe ejegwu ya gba famili ya gba nne na nna ya gba ndị bi ya gba frens ya fadụ onye ọdụ adụchazi ọbụla ọ gwọrọ alụsị egbu onye ọsịsọ ma ọ bụzi na ọ na o jigo ụgwọ iwejede o jigo 1 million iweje onye alụsị emenye ọnọcha 50 years 50 years coming alụsị ebido bụ ọrụ maka na ịgbara ya agba so onye bụ ọsịsa ajụjụ nke ahụ onye ha jụ
ịma ntụ mmadụ alụsị ma ọ bụ na ịgbado ọnya bụ ebe a m gbalụ gị agwalị gị mgbe akịta sị gị na ịtụọ mmadụ alụsị ọ wee bụrụ na onye bụ chọọ ka o jeje gbuo onwe ya alụsị esi bụ onye atụrụ alụsị bụ weliga ọjọọ chọọ ka ọ da na moto alụsị ga-esi ebu ya kụba moto a n'ọfịa si moto igbu n'ọnya dapụ ka njili aka m gbuo onye ka ekpesigodo ikpe mgbe ekpesiziela ikpe abụza na moto ka ọ chọrọ moto ọkwa moto ọnwụ moto ka ị chọrọ ịnwụ alụsị achọzi ya tirila ya alịga elu ịghọtago so ndị nke a na-enwe na-egwu na ba na-eje etinye poison ọ bụrụ alụsị ka ba na were alụsị ọ bụrụ they don't have any alụsị ibeba gwelu bụ ọgwụ onye wuo ọgwụ wee zie ọgwụ ya ọbụla mebi na ọgwụ a batara igbu gị ọbụna alụsị dị na be nna gị overpower ya mmụọ dị na be nna gị overpower ya ọgwụ abụ wee kunyezie ka ọrụ ọbụla ọrụ nrọ ọ nachi ya azụ ka ndị ejiri aka bajeze tiara gị poison onye ọbụla mara iwu alụsị malụ na ịtụ mmadụ alụsị ịmasị onye ahụ ọgụ ka na-ekwu ibe onye na-etụrụ mmadụ tụrụ gị alụsị a ga-agụrụ gị nsọ alụsị gba gị na onye tụrụ alụsị ma njede jee kpọ ya na taa ịma nụsị ọgụ ọchị nụsa gị ọgụ ị na-agba ọsọ maka na ịnwale ibe dị n'etiti ngị ya na alụsị nụ tọkụmọrọf ijezije tiele ya poizin ka igbuo onye ọ bụrụ ya ka ị na-eme so ndị nke ahụ si agwa ya na omenala Igbo nke ahụ esoro na omenala Igbo onye nke na-eme ya na-emeli onwe ya ibe melụ na mmadụ na-atụ akwanyela alụsị ugwu nyakili ya the point kada alụsị nke ọ bụ alụsị dadi nyakili ya anya ka ọ kwe m ghọta mmụọ be nna ọ na-ekwu ọhụụ alụsị ka ọ bụ nke ahụ bụ ibe dịla onye ọbụla ka ọ bụ onye ya ajụ ajụ ya pozishọn ahụ jụtụ onye ọ na-ajụ ya bikọs ọ bụrụ mụnwa ka ọ ga-ajụ nya bụ ajụjụ maka na mụ ma alụ na bifo alụsị egbue gị na ya na ndị ichie ga-akpagodu ndị ichie kweta wee gaba ndị ichie bụ ndị abụ nọchili anya gị na mmụọ akpọgo okufe aza ebe ọ bụla akpọ ga-afata ejebe ebe ahụ jeza mara ebe a na-akpọrọ gị ndị ichie na chi gị so nwere ka alụsị ga-esi wee gbu gị without akọnzọtụrụ chi gị maọbụ ndị ichie so onye ọbụla na-enegletezi ndị ichie be nna ya na-eneglet chi ya na-eneglet alụsị dị na be nna ya bụ nya ya akọwazikwa nke ahụ na ọ gbasara okay okwu a na dị two types ọ sị na enyere onye bụ afọ na abụọ which no ikpe ka ekpele ọ bụ ikpe ka ekpele ka atụrụ ya alụsị maka na o so n'ibe a mgbali unu mgba ọ bụ na ikpe ka ekpele wee nye onye 2 years ka o weta ego mgbe na ịkpọrọ ya ikpe ịtụba alụsị na after 2 years ọ bụ na o wetara ozi ego ijezi eje tụọ alụsị atụ zipụzi alụsị nga jebe ka ọ na-eche 2 years ọ bụ na o wetara ozugbo alụsị egbu onye ọcha na Nollywood ka a na art ọ bụrụ Nollywood ka a na art no mgbe na ijele je kpọọ onye ikpe wee kpebi ikpe kpecha oluo 2 years o wetara ego na-agachi ya azụ na nya bụ alụsị gbaba na ife ụgwọ ego na ọ wetara ya agbapụzi egbe
alụsị apụsị ya wee jebezi eje dabazi anya nya bụ ụgbọ ọ bụzi elu nọ ndị abụ tụchara ya alụsị gbapụ egbe wee sị ya na otu yezi ka e nyere onye nya weta ego ịma na be emeta ya na ịma mgbe alụsị mbọsị ọ ga-egbu mmadụ and ọ bụrụ onye tụrụ alụsị ka ya agwazi mbọsị ọ ya weta nọ ekwe ekwe na-ekwe n'ute ekwe na olu mbọsị alụsị dọbara aka na ntụ jiri aka ewere ọsọ na ije weta ego daalụ ọ ga-adị spesifik ka anyị mara ife ọzọ alụsị ife ezili alụsị ọ were apịa jee mee ife ọzọ nya dị spesifik bikos ụfọdụ na-ere ife alụsị tụọ ọgwụ onye atụrụ alụsị bifie na-abụ bụ alụsị atụrụ gị datin na-emere ka accuse weda ma ọ bụ ori ka izuru weda ma ọ bụ ụgbọ ka izuru iji weda ma ọ bụ onye ọbụna ebubo ka ibodo mmadụ onye a wee sị jiri maka na ibodo ebubo wee jee ịtụ gị n'alụsị ọ bata ọ ga-ekwu ife ị ga-akwụ ya so datin ị ga-akwụ ya ị ga-eji ya bịa first ọbụna ụgbọ ka iji ụgwọ dị iji ị ga-eji ya bịa first ọbụna ibe ka izuru datin izuru ị ga-eji ya bịa first ịbata idebegodi ya nke na alụsị wee kwubezi ị ga-eji wee bụba alụsị ihe bụ ụzọ setụlụgodu debegodi ibe abụ izulu n'ori maọbụ ụgwọ iji maọbụ arụ onye bụkwuru na ị ga-awụ ya agụ ebubo ị ga-awụ ya idebegodi ya bifo na ekwubezi ya ibe ị ga-ejizi wee setụlụ alụsị atụlụ gị ọ dịrọ mma alụsị gbuo mmadụ eje bupụta ya n'iru akwụkwọ mana ọ dị mma arịpọtụ mmadụ na alụsị ebupụta ya n'iru akwụkwọ maka ọ bụrụ na ya bụ onye na-eme isi ike ka ndị bi ya ọnụ ya ibupụta ya n'iru akwụkwọ kpọ afọ onye ọkpọ afọ obodo ya ka ndị obodo ya kpọọ ọnya kaba dowe ya ọdụ kaba nụ ya ka esetụlụ ya ọ dị mma ibupụta ya n'iru akwụkwọ bife etu alụsị ma ọ dịrọ mma alụsị gbuo mmadụ ibupụta ya den ọ dịzịkwa mma onye nke na-achala ejikela aka ndị a na-asị na ọ nwere ebe alụsị na-eme n'ịmata nwe alụsị n'ime ọ dịkwa mma chetụwa alụsị ezukọbanya maka ọ na-adị mma etigbo nwatakịrị odudu asali ya ka mme izukọbazi ya na ịtụgokwu ya alụsị mgbanya chezela ọgụ ya na ndị mmụọ ka o doo onye anya den nye bune n'obi na-ara ahụ atụrụ ya alụsị ka alụsị ya ebido lụwa ọrụ nye bune n'obi na otu years time ka alụsị ya na mmadụ adịghị enye alụsị time ọ nwere alụsị ya abịa tụọ okpe ikpe ọsịsọ ebido na 4 months 6 months 8 months 1 year 2 years ọ nwere alụsị na-ebido na 10 years before bido ọrụ n'anya mmadụ onye tụrụ mmadụ na-alụsị nwere ike ịnwụ at any time o nwere ike ịnwụ mana ọ bụ na ọnwụa emalụ ma ọ bụ false accusation ka ọ na-eme nya bụ onye bụ ịba mkpa gị na alụsị nwere ike rapụ onye tụrụ ya rapụ onye asị jee gbuo onye tụrụ ya o nwere onye na-abụ ọtụcha mmadụ na alụsị ahụ ọ tụrụ abịa gbuo ya maka na aka ya dịrị ọcha yes ọ na-eme alụsị nwere ike chipris ji anyị na bribe alụsị egbu onye chipris ji alụsị na-eme then onye na-tụkwa mmadụ na alụsị wee ike ịnwụ ọnwụ chi ya bụrụ onye ọ tụrụ alụsị ụzọ nwa ọ na-eme mana ewere ike ọ bụ na alụsị ka nọ ikpe mgbe ọ bụ na alụsị ji wee kpere ikpe kpechia ojekwa gbuo ekwe ndị na-atụrụ ya gbue ma ọ bụrụ na akaba adịrị ọcha oje gbuo ebe so onye tụrụ mmadụ na alụsị ejiri ndụ ọnwụ ya olue mbọsị chi ekwuru na ọ ga-anwụ ọnwụọ ọ bụrụ ịtụ mmadụ na alụsị ọ bụrụ ịgbọgo anwụ
One and one on you, where again? I will get at 1 year to go while say, call one the were 1 digi. He didn't matter over. Mamma do you go over? You were an analysis. Yeah, I say. Emma need you mother over. Say, I say, need you want them mother over. No, going out what you were 1 digi. Man, but that's threat. Make a money to cause over, need you go, Erika. Monya is go below was good. You were the one I say, Nabuel go out to go back, Nabuel get to go back, Nabuel get. I don't think Edgy Maganiji want them mother over Bueg. Maganiji, Obucha, Obucha, Obuano, Maganiji wouldn't them mother, Obu mother, what am Magana? Did you win them mother over? I don't say for God of justice. Honor for justice. So, open the mother over where, but then I balance and say, I need him of an age over. No, I have what we see 1 over for 1 digi. I never know enough free. You want to go? Alusi abu na-egbu mmadụ na beba mmampala alụsị ọnụ ya alụsị mmalụ reason o ji wegbuwa mmadụ na beba onye bụ welike claim o na-agbara ya mana before mmadụ atụ ga alụsị nke na ya ga-eko n'aka ọ sị gị nye m ego ma ọ bụ na inye m ego m na mma emekwa gị ọsị o wee ka ọgwagwu ya na mma atụ ga alụsị ọsị iji atụ alụsị nke tụa emezo claim ya na-agbara ya so many things dị like that mana o dolu m anya na ọ bụ na ị gbara mmadụ wee tụọ anya alụsị na bifo alụsị ya bụ egbu onye ọ na oyi esi ike o dolu m anya rinna bifo alụsị egbu onye ọ ga-esi ike ma ọ bụ na ị gbara onye agba o dolu m anya so alụsị wekwere ike igbu onye na-agbara ya agba o dipendere na iwu alụsị ya bụ otu alụsị si wee kpeta ikpebe na ọ bụrụ ma ya azala alụsị ọnụ ya na nke ahụ na alụsị bụ mmụọ ndụmọdụ mma enye mmụba anyị bụ bapụtara na alụsị bifie na-atụ mmadụ alụsị o nwere okwu bụ okwu a na-ekpe na famili o nwere okwu bụ okwu ị ga-agba nwanne onye abụ ịgba ha nwanne onye abụ bụ emenye ozugbo akwụ agụ ụgwọ gị mana ọ bụ na ihe hapụ nwanne onye abụ jebe na alụsị stret ịma na ị na-ekotekwa maka na asụ na ọkụkụ bele na ngige wee egwu ngige na onwe ya wepụ egwu alụsị ị na-eketela onwe gị problem ị na-ekotela famili gị problem mee ka echọ na alụsị ọbụla ị na-atụ mmadụ na ịgbala famili ya mee ka echọ na alụsị ọbụla ị na-atụ mmadụ na ịgba famili gị maka na ọ bụrụ ọsọ ngụnwa na-atụ nya bụ alụsị na famili gị sokwa atụ alụsị famili gị ga-ezu uchi alụsị ngụnwa na onwe gị ga-ezu uchi alụsị nwunye gị ga-ezu uchi alụsị ọ bụ na nwunye gị na nwunye onye anụnwa bụ enyi ịma na ịtụ alụsị friendship bụ akọtụa ọ bụ na ụmụ gị na ụmụ onye a na-emekọ ịtụ alụsị fa akọtụa fọsụ aba kaba kọtụa pụta na alụsị na ọ bụrụ anọkata ejebe na alụsị bife na-eje na alụsị na a na-ekpegide nya bụ ikpe ọ bụ na ikpe ahụ anyụgo ewee kperi ya pụta na alụsị na ntaramdajizi mkpọrọmọnụ ya adịghị gị nne bụ nke bụ onye na-agbara famili gị wee jee tụọ alụsị bụ onye na-ewere ndidi wee jebe tụọ alụsị den alụsị nyochacha gị ọ bụ na aka gị adịrị ọcha alụsị nwekwa ike igbu gị pụta na alụsị unu ejizi n'ike eje ọ bụrụ na iji mmadụ ụgwọ ọnya bụ wee naba gị aje kwụ anya ụgwọ ọ bụkwa na ijiri ego ị ga-eji wee kwụ ọ bụ na iwere ego ị ga-eji wee kwụ iwe ọnụ okwu onye na-ewere akụ nya wee ọnụ okwu yọmaka na ahịhịa si ya biko nya gbaalụ si anya wekene ndidi ịprọmisi na a sị na okwu mmadụ kwuru ka eji atụ ya alụsị okwu mmadụ kwuru n'ọnụ ya alụsị nwere ike asị na iji onye ụgwọ ezi atụ alụsị ga alụsị bịa gbuo gị alụsị abata ọ bụ na ijiri ụgwọ ọ bụ na ijiri ego ị ga-eji wee kwụ ụgwọ alụsị ga-arapụ gị ma wee bụrụ ọnụ na iji wee bili nyaba akụ ka alụsị ga-eji wee gbu gị ọnụ iji wee bili nyaba akụ ilu ụtọ na ị ga-akwụ ya hia na-arapụnụ na bifo fomos na ị ga-akwụ ya
Ozigi ji n'aka na esi ayi aga rapose ojili maka na esi na 4 months ga ya akwụ ụgwọ atọ ga alụsị eji maka 4 months a bịa gbuo gị. Make ya chọ kama ị ga-ele ọnụ gị lee akụ gị. Make ya chọ na ebe ọ bụla ikwulu n'ọnụ no stand. Maka na ibe ikwulu n'ọnụ ka eji wee ekpe gị ikpe na mmụọ. Ibe ọ bụla iji ọnụ gị kwu ka eji ikpe gị ikpe na mmụọ. Jisie ike make ya chọ na ibe ọ bụla ị na-ekwu n'ọnụ asịrị ọ bụla ị na-akụ akụ jide n'aka wee evidence wee na-akụ asịrị. Onye ọ bụla ị na-akọtọ wee evidence na onye amele ebe iwe kọtọ ya. Ike na ikpe n'ọnụ ofu onye asị nwa afọ Igbo ebe onye maala ife nwụjuru mmiri ala afọ. Ike na ikpe n'ọnụ ofu onye na asị gị na onye amele ebe na asị gị na onye amele ebe ikweta omelie omelie na onye ezuzuka. Ọ bụgodị na o mesago gị deten ị na-ekwu na o mesalụ gị isi na o mere onye maka na ijiro n'aka. Ike na ikpe n'ọnụ ofu onye na ọ dị ezigbote njọ onye aji atụ alụsị wee sị ma ọnụ niile kwugideli ya kwuru ibe nya na-emerọ alụsị ga-eso wee chọta gị maka na iso wee kwu ibe ọ na-emerọ. Ike na ikpe n'ọnụ ofu onye na-alụ from the both parties. Ụmụ nwaanyị na-eme too much maka na nwaanyị ibe gị bịa bịa ka onye na social media ibeligwe na die na maturity die melụ nka inugo olu die maọbụ mmadụ bata sị gị na pastọ gị melụ nka ezi ya stop accusing man of God mama di man of God omelie. Ogodo m bụ dibịa ka mmadụ bịa bịa gba gị sị gị na mmiri ewilo omelie ebe a confirm from me ka mkpesa gị ị conclude na memelie ị mara ma memelie maka na ịbụ my fan maka na ị like m too much ị conclude na memelie ibe gị na-asị na mmiri ewilo mma ama mmụọ dị ife a na ọ dịrọ m ka o mere ụdị ife a nke bụ dị mana ọ bụrụzi na ọma mmie na o merie ịnwụnalụ mmadụ iyi na-enwesịrị anya kwụ nwa na azụ ma anya mara mgbe o ji wee ghọrọ ụtọ lacha ịghọnalụ mmadụ iyi ị mara ụmụ onye bụ emelie jide n'aka ma o mere maọbụ na o merọ jụọ onye ajụjụ echucha anya ọgbachazie gị isidezie n'ibe ọgba gị ị na-ewuwe na-asị na ọ bụ ife ọ kọọlụ go maka na ị nọrọ wee mee akụkọ kọọlụ gị. So ike na ikpe n'ọnụ ofu onye ike na ikpe azị ike na ikpe maka na enye gị bribe imegidere mmadụ maka na ịmaala ụzọ alụsị maka na alụsị ga-egbukwa gị maka na ịmaala ụzọ ya na ide edebe nsị ya ịmaala ife ọ dị kapebụl ime ide edebe nsị ya imegidere mmadụ maka na iwere lọya maọbụ na iwere polisi maka na onye ọjọọ na alụsị nwere ike igbu gị. O nwere onye mmalụ tụrụ alụsị na ụmụnne lọya na-abụ na azọli ya na Port Harcourt alụsị egbugo mmadụ lọya na-aba anwụgo kịta dikpe dị m n'ụkwụ lọya na-aba bụ edinago wuti nwa ihe ka o ji gbuo ebe na abụ dị alụsị abọbụ ikpe be akwara abịa feji maka na babụ lọya fekwara abịa okwu ọbụla akpọrọ gị na alụsị jee zaa adịghị ebe na alụsị na m bụ big man ijili nganga nwa alụsị were nganga gbuo gị adịghị eme na alụsị na m were ego adịghị eme na alụsị maka na ịbụ nnukwu mmadụ ịbụ celebrity agba oge okwu na alụsị jee zuo ọ bụ na ị nọrọ nso zuo ụmụnne gị baje represent ya gị zie enyi gị baje represent ya gị elu esekpọ gị na fon kpele ọnụ gị kwuo ọnụ gị maka na alụsị ga-egbukwa gị maka na akpọrọ gị okwu na ịzarọ ị neglect spirit of negligence alụsị ya eji ewu egbu gị alụsị ya ezi ya ka ọya alụsị ya eji kwatu biznes gị agaghị digolo ọcha o wee gama nye egbune gị egbu o tiere gị problem maka na ịzarị ya eze mmụọ ga-agbakwa ya na nya kpọ gị na ịzarọ alụsị nne na eze ọbụla aka dị ọcha ọgbanyetụlụ gị obele ọya ọgbanyetụlụ gị obele stọd nke na stọd a ga-emebe o jee gbuo onye nke aka ya na-adịrị ọcha ma aka ga-adị ọcha maọbụ na aka ga-adịrị ọcha jee kpesa alụsị ineglete na alụsị ọbụla dị n'ala Igbo jee kpele ọnụ gị iwe ruo na alụsị gọwe na-eme gị intimidate. O nwere ibe na-eme na alụsị dị n'ala Igbo kịta ka mgbazie unu ya na ndị eze alụsị bịazi debezie alụsị asị ọfịs ebe ebe na-elizi ịbịazie na alụsị asị gị jee weta 200,000 ndị jee weta 1 million ka i wee kpọọ ọnụ gị nwanne m ọ bụ na ijebe ebe ahụ chọrọ ọjị na-anọ ma ọ bụrụ na i were ego ahụ anyị mana ego eji wee gwọ ọjị ga-adị ya mana ịma nzu ochi ibite mana ego ebita izukwere ochi na alụsị abụ ga-akwanyere gị dandem alụsị mana ebe ebe na-eme abụrụ ibe nyazi ibe
wele ọjị gbalị ọjị na anọ wele ego ọbụla ịma na ị ga-emenwu afọdụ ego ọbụla ịma na ị ga-emenwu afọdụ ịma na echicha gị kwụnye gị elu na-ego a ka iwe esi na na oke ebe agbalị gị ha gwa gị 20,000 ibi ga-enye bụ 500 naira ma gị ma na iwere 100,000 ọ bụ na izire 20,000 a ga-anyefa ọ bụ na ibe agbalị gị ịbata ịgbabasịba biko ewere nwanne unu m ego na one nwere biko ma na-eji ya na ya ọ bụ onye aga nwere unu tichaa m otu a ka m nwere enwere m ego were nya na ọjị debelefa nkwụ ọkụ dị ya mmanya ọkụ dị ya debelefa nya fọgbasị gị mba gị wepụ ife ya ebe a na n'ihe wetara 1 million n'iwu bụ na ị ga-eweta 1 million nwanne m ịpụba ya kụcha ọkpa gị kicha ọkpa gị eticha ịpụọ n'iru arụsị ahụ pụọ nọdụ na main road kpọ arụsị ahụ afa mee ka ịchọ na ịmala afa arụsị ahụ ebe onye afa ọza gị ebe onye afa arụsị a aka m dị ọcha n'igbe a mesị arụsị ibe na-asala unu ebe ahụ nọdụ n'iru ebe ahụ ịkwụ mesị nya bụ arụsị ibe na-esala unu iwe gị nọdụ n'okwu arụsị afa kwaba gị aka tibe gị ife pụọ na nya bụ okwu arụsị pụọ alụfa jeje pụọ na main road ebe batala arụsị a ụzọ esi eje arụsị a nọdụ ebe akpa arụsị ahụ afa mesebe ife na-esala unu mesebe nya bụ arụsị ibe na-esala unu ikpese chenye chụlụ ọjị abụ wele ego abụ tọsị na ebe abụ naba fọgbọgọ ọzọ ezighi ijezina fọgbọgọ ọzọ ọbụna m aka na-ekwu okwu ego onu ijezina na ndị ori ka babụ jebe ọjị na ịwụsa na anyị ebe a ga-ada dibịa bụ ụgbọ ọwịbụ dibịa nụ ọ ga-emecha jiri gị egochie dị ọjị emesị ọbụla arụsị a n'Igbo arụsị mmalụ arụsị dị n'ala Igbo arụsị ahụ ga-ayalili dibịa bụ ọya o megide ego jiri ego ya replace o nwere ego onye replace ọjọọ ọtụ ya nra si na oye egbu egbu because of onye ọchesiri ọ na-ekwere ka ọ kpọọ ọnya na o nwere ka onye akpọ ọnya dị afọ na oge gote ewu wee yọọ ọnya dibịa ejiri ego eje gote ewu yọọ ọnya eweziga dibịa akpọọ gị na-asị gị biko nge bịazịa nge nwere ife ọbụla iweta nge bịaba biko nge hapụzi ya nye nwere ife ọbụla iji bịa dibịa ejiri ego egochie ọjị na ịwụsa ọjị akpọgo nkụ o ọjị elekago o ewega anụ ọfịa atago dị ọjị dibịa ga-eji ego egochie dị ọjị gọnya ma gị mee ka ịchọ na iji ego wee je ma nya bụla ego ọbụla iwe nya bụrụ na abalị 200,000 si Nigeria 200,000 then another thing ndị eze arụsị na-emezi bụ ọ na-abụzi ịbịazi bịa gba arụsị na mmadụ jikwa ụgwọ ba agbata ụgwọ fachọ ka nke na ba azọbazia dị ego azọba nọdụ ebe a tụọ ba arụsị ka nke na ba zọba ego azọba arụsị a sọpọtụ okwu ya o nwere arụsị ọbụla dị n'ala Igbo sọpọtụ ya anya ukwu ka ndị mmadụ bajizi ibe a na-eme n'ụka webata na tradishọn anya ukwu o nwere arụsị ọbụla sọpọtụrụ anata gị ego ka ọ nakọsịa gị ego gị niile ọ sị gị na ihe ekiri otu ụzọ n'ụzọ iri asị ọcha ibe dị gị maka ihe ya eji wee mee alụsị appreciate n'ihi eji gị 100 million iwebatalụ ya gbapụta gị ụgbọ mana ị ga-adị at least ndị anụnwa nọsị wee kpeli gị ikpe nya nwere ife ị ga-enye n'ụfanụ ọ ga-enwe ife ị ga-enyeba ma ọ bụzi fọnwa ga suggest ya gị sị gị na ị ga-enyeba na ego anụnwa na ihe enye 20% kpọọba ndị ori kpọọba ezigbo ndị ori na ori ka bụ ịnọdụ ebe a wee sị alụsị ya na ụgbọ anụnwa ụnụ ịbatalụ m ka ndị a na-asị m na mma ebe pazị yọba gị pa ga-esekpu anya ebe a yọba gị maka ba mala ihe ị chọrọ ime ikwu bụ ha anya alụsị egbusisi afa imekọta wee kwupie wee kọọla alụsị na ba na-anaghị 20% alụsị egbusisi afa nke ihe eji aka gị gba alụsị dị ị ga-enye ya ọ bụ na efi ka ị ga-akpụtala alụsị ekpụta efi esi na ihe atụkwasị ya 1 million tụkwasị na mmasị gị ka ọ bụ esi na ị ga-atụkwasị ya 200,000 na mmasị gị ka ọ bụ ma ọ bụ ngasị gị weta 50% ọ bụ ego agbatalụ gị ndị ori kaba bụ nọdụ ebe a tụọ afọ alụsị ya n'ọda place tụọ afọ alụsị ya ọ dịrị ọbụrụ na omenala Igbo ka ọ bụrụ ịnatara mmadụ ego iche ka nke ya ibe na-eme na polisi ka a butekwa na alụsị ọ dịrị adị jee gba azụ alụsị welu program a jee zukọ azụ alụsị ahụ na-ekwu datin si na m hụrụ ya na-asị ọcha o nwere alụsị na-ana 20% o nwere alụsị na-ana 50% na ego agbatalụ gị na alụsị ịbịa rịpọtụ na mmadụ jikwa ụgwọ agbatalụ gị ụgwọ asịza gị na ihe weta 50% ego agbatalụ gị si eze alụsị ya na mọsị na alụsị ya ọ na-efe ga-egbu ya na-asị ka ọ na-asị o nwere alụsị mere otu ahụ mbụ o mere mbọsị bulugbo n'ibe adịghị mma ka ihe anya alụsị ọ dịghị mma efi kpenye ya alụsị ọ dịghị mma ewu kpenye ya alụsị ọ dịghị mma 20 million inye ya ibe adịghị mma ka ihe enye ya
ka inyazi alụsị nke ya then ndị ichie ndị okenye afọ nọ wee kpe ikpe ịmala ego na ị ga-enyefa na mmasị gị o nwere ga-afọ ọzọ gị papa ọzọ ba gị ma na-asị jee gosie dibịa ha na-ekpere gị ikpe a sana mkwulie. So nchịkọta ibe niile bụ alụsị na kọt na polisi abụrụ ofu mana ofu ọrụ ka ọ dị ka fa na-alụ mana fa abụrụ ofu. Ndị nke a bụ mmadụ were anya ukwu ebula eze mmụọ uche gị dị ya ka alụsị ibu na-egbu na gị uche gị dị ya ka alụsị ị na-ejele ozi na-egbu na gị ebula eze alụsị uche gị dị ya ka alụsị ibu na-egbu na gị ije na ebulu nwa dibịa dibịa mụta gị nna gị na-afa alụsị ibe mkpọlọmkpọlọm ije na alụsị ibe mkpọlọmkpọlọm ije na alụsị ofu ụbọchị ndị be ga-eje ewego ọbụ ngụ nwa ga-edebe iwu nya bụ alụsị maka na ị n'obodo oyibo ma maka na ị na Ọnịcha nwanne gị nwoke na nwunye ọnya nwere ike ofu ụbọchị fa elikọ ọbụna elite gị alụsị a jiri nwayọọ igbe ọbụla ị ga-eje na alụsị mmadụ na onye ka ị tụrụ alụsị jee wepụ na takana ọ bụ na ịtụ alụsị wee taa aka fesị ya ka ọbụna o nwere onye gburu je ka ịbụba alụsị ahụ ezina na ọ nọrọ ọrụ jee bụba ọnya jesi akwụsị ọrụ jesi alụsị akwụsị ọrụ ka ị mara ebe ị na-aya bifo ije na polisi alụsị bifo ịgbọsị mmadụ agwọ na alụsị onu wee mesị bifo ije na polisi jee wepụta okwu a jee wuduru ọdị okwu na alụsị jebezie polisi ma ọ dịghị ka alụsị ya mere ọsịsọ bifo ịtụwa mmadụ alụsị ezi buru ụzọ kpesa alụsị be nna gị ọ bụzi na ịtụsị gị alụsị ezi jekwa ebe nna gị jee kpesa alụsị be nna gị ọ bụ na ikpesara alụsị be nna gị ịma na ọ ga-ata nya bụ alụsị arụ ịlụ ọrụ ka ọ bịa m n'ọfọ ada ndị gbuo aka na gị daalụ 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 ngwa daalụ